ekwugo m na the main Igbo spirituality abụrụ worshiping of idol. Mana most of us ihe a kụziere anyị na otu anyị si wee ghọta maka nke onye na-eme ọ na-eme a ka o si wee ghọta na chanel ebe oge si wee yere yawa na owe aka ma ebe oge si wee daba na nke ukwuu. Igbo spirituality anyị na-ekwu maka ya bụ usoro ndị Igbo ji wee na-ekpere chi ha. Anyị were Chukwu okike abịama, Chukwu kasị akasị. So ihe nchọ ka anyị rụtụ aka bụ the main Igbo spirituality nka na-ekwu na ọbụrụ ọgọ mmụọ na ọka ha si wee ghọta ụzọ ha si wee na-efe chi ha. Ewe chi okike anụwa bụ Chukwu ya niile were ndị okenye ma chi na-akpụ nwa o, ewe ndị dị in charge of ịmụ nwa, ewe ndị dị in charge of agamniru, ewe ndị dị in charge of protection. Ihe ya niile bụ chi okeche yeche ha ọrụ n'ụdị dị iche iche. Ọ ya ka o ji abụ ndị Igbo chi ikpe ekpere mgbe a onye chi yọchi ya ihe o weta nzu a ọtụsa n'ala. Nzu a na-egosi adịmọcha. M ga na-etinye obere oyibo n'ime ya ka ị na-efolo ghọta ihe anyị na-ekwu maka ya. Purity, adịmọcha, na onye chọrọ ịbịa n'iru Chukwu ga-adị ọcha. O were nzu a kenechi echi ya wee yọọ ya ka ọ bịa fụ ya na udo adịmọcha, udo na ịhụnanya. O wee weta ọjị. O weta ọjị ọka mewegodi chi a niile invite, gbakuwe ha ncha niile n'ofu n'ofu. Ọsị ya Chukwu okike abịama gị bịakwata ọjị na ọjị abịakwa, gị bịa taa n'ogbe ka ị taa n'ibe. O wee kpọọ uhuruchi bịakwata ọjị, ife bịakwata ọjị, ụbọchị na abalị bịakwata ọjị, ndị ana bịakwata ọjị. Ọ bụrụ na ọgwụgwọ nsọ ka ọ chọọ mebi na owe ihe na-ayị ya, owe ike ọ bụ na ewere mmụọ dị n'obodo ha believe na mma ka ọ na-abụ ije maka ya eyiọ maka ọgwụ nsọ. Ewekwuru mmụọ nke dị nchaji ha buwe ọ na-abịa ije eyiọ maka nwa ka nwere na mmụọ ume ezike bịa dị nchaji maka ịmụta nwa. Ọsị ya mmụọ ume ezike gị bịakwata ọjị, ya jikwa ọjị wee bịakwute gị maka ya na-ayọ gị maka mkpụrụ nke afọ na nwa ya maọbụ nwunye ya maọbụ ada ya nwaanyị na-ekwe na ọka amụbe nwa since, mana ya ji nzu a na-ayọ gị maka adịmọcha n'isi ya na n'isi nwa ya. Gị bịakwata ọjị mere ihe ya na-ayọ gị. Ọ bụ na maka protection ma na ihe ada aga ọ kpọọ mmụọ dị aka ọ dị in charge of prosperity sha ya biko ya bịakwata ọjị na ya bịakwutere ya maka protection and ya mekwa ka ezinụlọ ya gaba n'iru. Osi otu akpewe ọ dị ekpe ya o wike ọ bụ n'ọnụ ukwu osisi ogirisi ka ọ nọ wee na-ekpe ya. Ebe a bụ point ya na chi ya shi meet, just like otu anyị si eje n'ụlọ ụka. Na ị na-eje n'ụlọ ụka ekpe doesn't mean na Chukwu ebiri ebe ọzọ, na Chukwu ebiri outside the church. Mana n'ime church ha bụ a place of agreement. I believe no ịbịa na ebe a ka gị na chi gị shi afụ. So n'Igbo spirituality a enwe special trees ha believe ihe dịka osisi ọjị, ngwu, ọgbụ ma ogirisi. Ebe a ka o believe na ya na chi ya si akpa. Ọjị ije kpe ekpere ọtọ ọ bịawa ebe ahụ mana ya na chi ya were agreement. Ọ bịazi ebe a o wee tukwuru wee na-ekpe then gowa out of ignorance wee ike na ebe a bụ ebe papa ya na-abịa efe arụsị na-eme ka ije gburu ogirisi a gbutu onye dị na igbutugochi papa gị. No, igbutu ya. Ihe igbuturu bụ osisi ahụ ebe ọ na-etukwu wee na-akpọku chi ya. Chi ya ahụ anọghọ n'osisi ahụ bụ osisi ahụ bụ ihe wu ya n'ebe chi ya na-abịa afọ ya. So igbutu osisi ahụ esi na igbutugo arụsị papa gị ma na igbutugo ebe papa gị si efe arụsị for that. Chi ahụ anọghọ n'ukwu osisi ahụ maka asị na ofeke bụrụ ụkpa agwụ, ọ sị na ihe eburugo agwụ na-amụrụ na agwụ bụ mmụọ. Ụkpa agwụ ka i buru, mmụọ ahụ bụ agwụ na owu ya anọghọ n'ụkpa ahụ i buru. So ihe a na-confuse many of our people. So wee bụrụ na ihe na-achọ ka anyị mụta bụ onye ọbụla nwe ka o si ekpere chi ya. Ime na otu ahụ isi ekpere chi gị ma na otu a ka ọ ga-abịa ime ya ọ dị gị mma
dịchi gị mma, iwu ike get to God directly, na-emejọghọ mmadụ, na-emebi na nke mmadụ, na-akpa na aja aka anị maọbụ ihe ga-emegide ndụ mmadụ. Nsị gị jisie ike na nke ahụ, mebia kpeere chi gị otu chi gị ga-esi wee za gị. Hence ọ bụ Chukwu okike abịa ma kere igwe ka ha na ka ị na-ekpere, kpee ya n'ụdị gị na ya si akpa, mana ya ọbụla na ụdị ga-eji a wee megide onye ọzọ. Aka m bụ onye nke gị Maazị Onyekachukwu. Anyị ka ga-agbado okwu a otu a ga-esi wee ghọta ya, mebie na m ga-emezi nke a practically. Weta ọjị, weta nzu, anyị gọọ ọfọ, gọọ ọjị, anyị akọwa ka esi wee na-eme ya. Udo dịrị onye ọbụla chọrọ udo, ma matakwa na ka onye si eme ka ekwesị akpa ya. Biko ifu vidiyo ya ị na-adịnyere aka tụsaa ya ka ụmụnne anyị ndị ọzọ, ọkachasị ndị na-etonite na-afụ usoro anyị bụ Igbo ji eme ihe.